Chineke nke eluigwe ezinna anyị ga-adị ụmụ gị si gị gaa n'iru ọgaranya nke m uche m ọnụ Chineke nke eluigwe ezinna anyị ga-adị ụmụ gị si gị gaa n'iru ịga n'ihe ọgaranya nke m uche m ọnụ ọkaka bi n'igwe Chineke nke eluigwe onyoma ezinna anyị ga-adị ọga gidigidi ụmụ gị si gị gaa n'iru ịga n'ihe ọgaranya nke m uche m ọnụ ha si m ọkaka bi n'igwe Chineke nke eluigwe ịga dị ezinna anyị ga-adị ụmụ gị si gị gaa n'iru onyoma me ọgaranya nke m uche m ọnụ Chineke nke eluigwe onyoma ezinna anyị ga-adị ọta gidigidi ụmụ gị si gị gaa n'iru ị ga-adị ọgaranya nke m uche m ọnụ anyị ga-efe ya ofufe n'ezi ya aga m ewere obi m rụọ ọrụ ya ọrụ ololo were obi m rụọ ọrụ ya ọrụ aga m ewere obi m rụọ ọrụ ya ọrụ onye nwụrụ anwụ be exalted the man be exalted the man Iman nọ n'ebe a exalted the man Iman nọ n'ebe a exalted the man Iman nọ n'ebe a Iman nọ n'ebe a onye nzọpụta nọ n'ebe a ọbịago bịa bụ ịgwọ n'ọrịa ọbịago bịa bụ inye n'nwa ọbịago bịa bụ ịza n'ekpere ọbịago bịa bụ ibu n'agha Iman nọ n'ebe onye ndụmọdụ Iman aka na-agwọ ọrịa Iman onye na-eburu m agha Iman nọ n'ebe Iman nọ n'ebe ọbịago bịa bụ inye n'ụwa ọbịago bịa bụ ibu n'agha ọbịago bịa bụ ịza n'ekpere ọbịago bịa bụ ikwu n'ọnụ ọbịago bịa bụ ibu n'agha Iman nọ n'ebe agha be exalted Thank you, Jesus.
asị m aka m na-akụkwana n'ọba aka mmụọ onye m na-akụrụ aka bụ oke mmụọ na-akụrụ Chineke aka ebe ọ bụla ị nọ asị m anya m na-ele ekpere n'ọba anya mmụọ onye m na-elere anya bụ oke mmụọ onye anyị na-atụrụ aja asị m onye anyị na-atụrụ asị m onye anyị na-atụrụ aja o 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 asị m onye anyị na-atụrụ ike ike m ike ike m ike ike m ike ike m aga m akpọ ya ụta eze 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 ụta na-agba agba eze ụta na-agba agba ekwensu wawa anya ekwensu wawa anya ekwensu wawa anya mama ịwọta wawa anya onye si na-aja wawa anya toni ụta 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 m na-agba agba ụmụ Chineke tụọrọ m Jizọs igwe igwe aga m akpọ ya ụta eze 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 aga m akpọ ya ụta ụta aga m akpọ ya ụta ụta na-agba agba eze ụta na-agba agba eze ụta na-agba agba eze ekwensu wawa anya ma ịwọta wawa anya onye si na aja wawa anya tonu ya ụta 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 gbawara iri
Okenye na-ebe akwa